This is Osakwa abandoned seaport in Ihiala, Anambra State. Our land is not landlocked. Yes, that we don't have access to the Western world. Access to another country or something else. Our land is beautiful. Are you some people never experience more knowledge and such things may exist in our land? Just take a very good look at this place, how beautiful everywhere it is. A question we all should ask ourselves, why are we the third party in this country, even though we have all it takes to be the first? Just take a very good look at this place. True, Nezioku, Igbos are the lowest minority in this country, whether you like it or not. We are the lowest minority in this country until we rise up to say enough is enough. Take a very good look at this seaport that was abandoned. Do you know that shipping 40-feet container from China to Lagos seaport cost almost 1 million naira? But to move that very container from Lagos to East cost almost 1.5 million naira. Meanwhile, we have a lot of seaports in Igbo land. I with a lot of seaports that was abandoned in Igbo land. All these things, Melo, most of the people are never abandon our land because I feel that we don't have all what it takes to stay or to build in this very state or in this very land. Do you know that Lagos seaport is almost 60 nautical miles to Atlantic Ocean? Meanwhile, this very seaport known as Osakwa in Ihiala, they almost 18 nautical miles to Atlantic Ocean. And this very seaport has been abandoned since 1959, which is too bad. We have a lot of things that can generate money in this very country, in this very state, in this Igbo land. But all these things is abandoned by the government. It is quite unfortunate. And I am making this very video to let our people know about this very seaport because it is not well known. And I also want our people to know that our land is not landlocked. People see a feeling that you have access to the Atlantic Ocean, now you have access to the Western worlds. No, I have access. We have access to the Western worlds, but that could only be possible if our government could do the needful. It can only be possible if our government can do the needful. I know a lot of things. We have a lot of things. This thing can create not less than 3,000 work for our youth. It can create a lot of jobs for our youth. This can stop a lot of criminalities. Oh yeah, a lot of look at what the government rapro. My brother, bịa ka ịkọwala Igbo bụ Igbo ife ịma gbasara this very seaport a na-ekwu maka ya. Mmiri a na-akpọ ụras mana ndị ọcha bibu ya na-esi na-ejepọ na-esikwa na dia country. Mana kemgbe ha si were na ọmụ ihe ọbụla emegwere na akarịghị na 2010 na-abịa maa ya bridge. Amazi ya bridge, so even though gọọmenti a na-agbakwa mbọ ka ha tee ya klot si n'ụzọ a tee ya klot wee pụọ Ọnịsha. Mana o meba nke nwere isi be nke ha tedebere ya. Ya bụ ihe mma gbasara ya sa. Alright. So enwebekwenu ndị ma ihe dịka ndị ọcha ịma na-esi na mmiri agafe, enwe ndị kọntrị ọzọ ma ndị steeti ọzọ ịma na-esikwa ebe a gaa ebe ha na-aga. Steeti na-abịa ebe a Bayelsa na-eji nnekwu ụgbọ abịa, pọtụ na-abịakwa wuti nnekwu ụgbọ ji ebu trailer. Okay, ya? Bịakwa ya na. Alright. And enwere nsogbu ọbụla na-enwe ndị na-aga ebe a na-aga peacefully na-arụ onwe ha, no problem. Ndị na-abịa ebe a na-aga abịa n'udo na n'udo kama na ọ nwere nwa obere mkpobi ụkwụ enwere last year mgbe little problem bịara dị mana ọ mechakwa sọtụ kwụsịkwa. So onye ọbụla na-agakwuru onwe ya n'otu nsogbu adị etu anyị nọ na. Alright, so n'udo dị ọkụ ya? Udo dị n'nsogbu. Alright, thank you so much. Thank you. Okay, sir. Yeah, but share this very video. If actually your share button is working, actually to share this very video. To share this very video so that it can get to our brothers or a little munna in the Namarana such thing the Nanani. Or a little munna in the Namarana such thing may exist. Because more of these documentaries, more of these stores are coming. I never tell you if a ditch na Nanani. Exist, and we are calling the government to do the needful. We cannot continue like this. Look at the beautiful creatures, look at the beautiful things. We
We cannot continue like this. And before I forget, happy Easter, umunnemu. May the power of resurrection keep speaking for us from now till the end of this year. And may he preserve us from now till the end of this year. Anyị ga-anọ sie ike, arụ amaghị anyị, arụ anyị ga-esi ike, anyị ga-anọ kwụrụ chinchim enwere ife ya eme anyị. Echiche ndị ire ama mbịa na mmezu n'ebe anyị nọ. Ụmụnne m ka ọ dịkwanụ, anyị ga-adị ka echi, maka na echi adị agwụ agwụ. Ya bụ gịnị? Kabakwazi alụ, share am this very video. Ụmụnne m daalụkwanụ.